Ndewano ndị banyere ka biji nabata unu na-agba emume nke oge aṅụlị nke izu ụka onwe ebe ọzọ na-akpọta ịma n'isi mbido TV mgbe ọla wuchi n'isi mbido ọ bụ na akụkọ ndị agha maara aha ha unu ahụ nnọọ na ihe ejije ma ndị na-agba bọọlụ ndị celebrity niile ma Instagram ndị na-eti egwu ihe abụ akọ hụ na-eji anụ maka ha nwa echefukwana ọka bụ Chibuike na-ewetara unu akọ mgbe niile mana tupu m aga n'iru inye akọ nji ebe n'izu ụka aga m achọ ka unu bụrụ ọsọ n'ije gaa na social media anyị jee na Facebook jee na Instagram jee na Twitter ije ebe ahụ itinye isi mbido TV follow anyị ka iwe na-ahụ ihe ndị nke anyị na-ewepụta na ọha taa akọ ma ihe ndị nke na-eme n'isi mbido ma ọ bụ na o nwere ihe emume ndị nke na-amasị gị emere na mgbe gara aga ma ọ nwere ndị nke na-enene jee na YouTube anyị ije ebe ahụ ije na YouTube itinye isi mbido TV mana ịchọzi ka ị na-enweta ihe niile mgbe ọ na-apụta subscribe na channel anyị ọ gwara ihe nwere ike ime ma ọ bụ jee na webụsaịtị anyị www.isimbidotv ije hala ebe ahụ litere anyị ụzọ ụlọ ihe ka ị na-eme chọ ka anyị nyere gị aka gbasaa maka na sị na ụzọ ole ziri anwụrụ ọkụ orugo eluigwe ntị ije na webụsaịtị anyị itinye hala ozi anyị ebe ahụ anyị ga-akparịta ụka ahịa anyị na-ere ma ihe nke anyị na-arụpụta anyị nyere gị aka ụwa niile wee hụ ya wee baa ahịa wee gaa mba ka wee were mana akụkọ ji wee bịakwute n'isi mbido n'izu ụka akụkọ nke mbụ ụmụmana n'izu ụka gara aga onwe arụtụchara aka ihe gbasara ọtụtụ ndị celebrity ma mmadụ dịka Burna Boy ha nye nri ma ha kwuru ma Peruzzi ma Francis Odega onye nke na-eme ihe ji mmanụ onye nke ihe ojiji o mere na mgbe gara aga mechapụta na ọha nta akụkọ ya bụ na Instagram ebe afọ 3 na 4 gara aga nke anyị gara arahie Francis Odega onye nke mere gara arahie ahụ ụmụmana onwe vidiyo pụtara na Instagram na ya na nwunye ya na-enwe nsogbu na ọ na-eti nwunye ya ihe na ihe vidiyo ahụ nwunye ya na-asị na nwanne nwunye ya na-asị na ọkwa ịmara nwanne m ma ọsị fat na ọ baa n'ime na ọ ga-eweta mma magbuo ya amagbuo na ihe bụ ihe si na vidiyo ahụ na Instagram peji ha mana ọ pụtaziri bịa mee vidiyo iji gwa ndị mmadụ na okwu ụtọ a ka ọ dị mana tupu ka ha eme nwa ya nwaanyị pụtara tie mee vidiyo si ndị mmadụ na ha yọ ndị mpa ya ka ọ kwụọ ụgwọ akwụkwọ ya nka mana ị na-enye anya ka nwa si na-ekwenye ọ dị nnọọ ka ihe na-agwara nwa ahụ na-ekwu maọbụ ihe ha na fọs mmadụ wee mee eme Francis Odega wepụtazi na Instagram wee tinye vidiyo maka na ọtụtụ ndị media house na-akpọ ya na ya bịa ka ọ bịa kọwaa ka ihe ha si wee mee ọsa na vidiyo a na ọ na-etinye na peji ya na onye ọbụla na-enye ihe ọbụla ha chọrọ na peji a wee sị na ọ na-akwụ ụgwọ akwụkwọ nwa ya na 100,000 konanụ wee nye nwunye 7 million naira ka ogo ala ma na-asị nwoke na-enye nwunye 7 million naira ka ogo ala ọ n'ime ebe a na-ere ala nke onye ndị mmadụ nọ na-ajụ na ọha nta akụkọ ya bụ na comment section ya ka eke esinye nwere gị 7 million si aje ego ala na ọtụtụ ihe ọ kọrọ na ogore ụgbọala 4 n'afọ 4 gara aga mana ọ pụtara ego ndị mmadụ na ihe niile ndị anọ na-akwụrụ nwa ya ụgwọ ụlọ na-eme ọtụtụ ihe dị iche iche na nwunye ya ha na-enwe nsogbu nke nga ka asị ya pụọrọ ya n'ụlọ ihe dị otu a mana ọ bụrụ na ịbụ onye na-eti nwaanyị ihe mana na vidiyo ahụ ka isi kwapụtara nwunye gị akwa n'ezi ma ọtụtụ ihe dị iche iche ọ bụ ihe nke dị maka karịa dịka onye nọ na Nollywood a na-ele anya biko were na ụmụ nwoke niile n'ebe ahụ alụmdi na nwunye onwe ebe ọ na-eru ọ dịka ọ ya enwezi isi ma a na-enweta ọtụtụ nsogbu mana ọnwụ unu nwee nghọta biko hazie enyi ọfụma nwunye ewuri ya pụta na ọha nta akọ na ọ dịrọ mma maka na ọtụtụ ndị mmadụ na-elego unu anya dịka ndị okenye gbaanụ mbọ mezie ya ọfụma mana ka anyị jobere ezumike ọ na-alaghachita m ga-enye unu akọ ndị nke ọzọ ji ebe n'iru ọzọ bụrụ ga na-esonyere nke a bụ oge aṅụlị nke na-eme na isi mbido TV ma na-enwebe ọzọ na-akpọta nọ na isi mbido ebe a ka ihe niile na-emechefu na ọ ka bụ Chibuike na-ewetara unu akụkọ ndị nke ahụ unu maara aha anya bụ ndị celebrities ndị a ya ka anyị ji wee nọ n'oge aṅụlị tupu anyị jee ezumike a akọrọ akọ gbasara Francis Odega m mara ihe nke na-eme na Instagram ma ihe vidiyo gbasara okwu ya na nwunye ya na-enwe ka ahụ nke anyị kọrọ na agba gara aga tupu anyị eji obere ezumike mana ọ dị ka nabata nsogbu adịrọ ịka ga-anụ akọ ndị ọzọ na-aga n'iru akụkọ ọzọ ji bịakwutere mana KC Limpopo o mere instant conference ya bụ kọnsatị ya dịka o wepụtara album ọhụrụ kpọrọ instant conference ya bụ ihe a bụ egwu Igbo saụndụ egwu a bụ nnọọ ụdị egwu niile Igbo nwere ka o ji wee rụọ egwu itoolu nọ n'album ya mana o mere kọnsatị na Enugu mee na Ụmụahịa mee n'Ọka ghọtago mee na Owerri nke a bụ iji jee n'ala Igbo niile gwa ndị Igbo na oge eruola na o kwesịrị nnọọ na anyị ga-abịakọta ọnụ jisie omenala anyị ike maka na omenala anyị ihe anyị nwere onwe ihe ọzọ anyị nwere n'ọbụ omenala Igbo anọ ihe ji wee na-aza ndị Igbo egwu ya ige egwu niile n'album ahụ bara nnọọ ọfụma anyị na-asị ka esi jisie ike mmadụ dịka Funny Bone ha acapella ha Slow Dog Faze bụ ndị pafọmụchara na kọnsatị ya ahụ mana ime na nwanne ya ga-anọ n'ebe ahụ iji wee kwado ya na-enye nkwado mana mmadụ dịkwa yo onye nke produzuru show ahụ nke a wee were ya mana ka imechara ihe wee lọta ọtụtụ ụbọchị wee gaa ya ọnọ na-aga ọrụ n'isi ụtụtụ
ọ pụrụ ije ọrụ mana ọ bụkwa onye na-eme ihe redio ya na-eje ọrụ ka ndị mmadụ wee kpọọ ya n'igwe si ya na ụlọ na-agbakwa ọkụ ya bụ na ntụ oyi ọkụ si na ntụ oyi wee bido n'ụlọ ya mana ọ gbachara ebe niile mana anyị kelee Chineke na onwe onye nwụrụ ọnụ mana ụmụ ụfọdụ gasị ihe bụ ihe mebiri wee a na-asị yọọ Chineke gbaa gị ume diwe mana onwere onye nwụrụ ọnụ mana ọnụ maka na ọ nwere mmadụ nkịta asị mana ihe ndị ọzọ Chineke ga-enyekwa gị akụ ị ga-eji gochie ihe ndị ahụ ka wee were ya na-asị gị jisie ike na ihe ọbụla ị na-eme iji wepụ na mana ndị Baka na Liverpool gbara bọọlụ ka esi na manija ya wee bie mee ihe ndị Igbo na-akpọ bet ka esi abụrụ Baka fan mana ọ sị manija na ọ bụrụ na Baka merie ọ bụrụ na Liverpool merie na ọ ga-enye ya 1 million mana ya ma bụ ka esi na Baka ga-emeri Liverpool manija ya wee onye bụ Arsenal fan wee na-asị ya na Liverpool ga-emeri Baka ya bụ England na ndị Spain ya ka a na-agba bọọlụ enye goolu nke mbụ nye nke abụọ nye nke atọ ndị mana na-asị na ka esi ka ihe na-eme ka eze ebe ị nọ maka na ihe abụ ebe 54 minutes mgbe ahụ agabeghị akwụbeghị nsi mana mama ya esi wee ebe niile ya bụ maka na mụ na manija ya nwe ka esi wee na-atọ nsi dozie ka ihe na-eme na ka ebe ka esi dozie ọ sị na aka na-ene bọọlụ na-enecha bọọlụ ka a mara ihe ga-eme maka ọ sị na Baka Liverpool merie Baka onye 1 million anụ ihe enye goolu nke anọ Baka Liverpool wee gbaa Baka 4-0 nya ha bịara na Anfield wee gbaa ndị Liverpool 3-0 Liverpool wee were iwe jezie no camp wee chaa ha 4-0 chara acha nya bụ wee merie ha mana ka esi were 1 million na transfer manager boom wee tinye na hanta akọ ndị mmadụ wee gbaka ịma na ka ọ na-adị adị ma wee bịa na comment section ịma na onye ọla na-eme giveaway na social media onye akacha eme ihe ọchị ndị mmadụ wee na-asị nyena bịa kọwa na ihe ọ naanị 10,000 ka ọ chọrọ aka mana manager asị ka esi na o kwuru ya wee mee ya na nke a bụ ihe a na-akpọ bet mana nna nwanne ị nwere obi ka esi mmatụ asị ga ị nwere obi iji 1 million wee gbaa bet mana ịhụ na ọhịa ọgaranya emekọ ihe ka wee were ya mana ka jee n'obere ezumike ọ na ya na-achịta ka anyị were na-ezeka wee zuo ike ọ na-alachị m ga n'akọ ndị nke ọzọ nji ebe ewelebe na